Nollywood actor Uwezuke is trending after reportedly criticizing Igbo supporters of the APC re-election bid. His alleged comment has generated heated discussion online. My wonderful people, watch the video and share your thoughts. Don't forget to like, comment, and subscribe. Ndị be anyị ekele m unu udo dịrị unu nke onye chiri ya zero. Ọnụ ọbụla na-asụ nnọọ asị nke onye chiri ya zero. Asị ya gaziere onye ọbụla ndụ nka nke isi awụ ikpu nka. N'ebe onye ọbụla bụ ọnụ na-asụ nnọọ nọ. Mana o nwere ofu ihe nchọrọ ka m drọpụ ka m gwa ndị be anyị bụ ndị Igbo. Ihe ọ ga-eme anyị na ole anyị amara na ole. How many years did ihe eji lụta agha 1970 agha bere? Igbo ka njukere m unu. Ndị Igbo mmadụ one batagoro na presidency. Mmadụ one bụ ndị Igbo chigoro obodo a bụ Nigeria. Ọya dị iche iche, ọtụtụ ọya dị iche iche Nigeria na-aya kịta. Echeghị m na ọya na ha ya succeed na ọya ji ha. Eburu ha jee na hospital agwọta ha, buru ha jee na omenala agwọta ha, ka ebe ọzọ unu chere na aya agwọta Nigeria. Ọya na ayaba. Ndị be anyị o wee bụrụ na ndị be anyị bụ ndị kpatara ego si na ha kpatara ego kpatacha ego obodo ha kpatara ego wee kpara ha uche. Ọ na-abụ onye nyere ego anaghị uche. Ka m gwa unu nke bụ eziokwu, ka m gwa unu hoo ha ọnọdụ a ndị be anyị nọ na this country now. Ọ bụ na o nwere onye ọ na-atọ ụtọ, ọ da atọ m ụtọ, obi adịrọ m mma. Mana ka m gwa unu nke bụ eziokwu, onye ọbụla bụ ọnụ na-asụ nnọọ si na ọchịchị obodo a dị ya mma, nchọtụ ka m gbuwa okwu a ka o doo onye ọbụla anya. Onye ọbụla bụ ọnụ na-asụ nnọọ bụ onye Igbo na-asọpọtụ this APC of 18. Nkịta gbara nne onye ahụ wee mụta ya. Onye ọbụla bụ onye Igbo o sị na ya na-asọpọtụ APC ka ọ chịkwakwa anyị ọzọ. Nkịta gbara nne onye ahụ wee mụta ya. Cheke na ọ bụghị ọbara onye Igbo ka o bu. Ya duo nne ya ka o siri mụ ya, ka nne ya gbe ya ka o siri mụ ya, na ọ nwaanyị ma onye mụ nwa. O nwere onye ọbụla na-eku ume bụ onye Igbo ya sị na ọnọdụ anyị nọ taa na ọ dị ya mma n'ahụ. Onwe onye ọ bụ ya kunite kwuo. Ọbụnagodi ndị enyere oyi wed ahụ afọ ha bụ onye Igbo. Enyeghị ego nye gị ego, anọkọta adọrọ azọsịa gị afọ. Anapụta gị ụfọdụ. Ụfọdụ anakọrọ ha ncha, ụfọdụ ka esiziri paspọtụ ha. Hence ịbụ onye Igbo, ị nwere to say. Even ma ndị be anyị na-apụta abụọ karakara na ha ya azọ nke azọ nta azụ ime na Nigeria, ọ kara m onye ọbụla lakpuo obie. Ịchọ ịzọ ihe ọbụla, anyị na-aba anyị bụ Biafra. Anyị azọba ihe anyị ga-azọ. Anyị ma ndị ya achị anyị na Biafra. Anyị ma ndị mere ofuma ya achị nwa anyị na Biafra. Anyị ma ndị ya eme anyị mma na Biafra. Anyị ma ndị ọya agba anyị nye presidency ha achị anyị mma. Ndị niile ọbara Nigeria bagoro ahụ ama nsumelu gọọmenti Biafra otu a nkwurie ka ọ dị. Demekwanụ.